Ndị kwụrụ ụgwọ ihe omume a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries. Ugbu a, nzọụkwụ mbụ maka nnwere onwe dị mfe. Jizọs sị, bịakwutenụ m. Bịakwute m, ahụrụ m okwu atọ ndị a n'anya. Bịakwutenụ m, unu ndị na-adọgbu onwe unu n'ọrụ ebukwara ibu dị arọ. Mụ onwe m ga-enye unu ezumike. Ma aga m ewere otu nkeji sị, nye onye ọbụla nọ n'ebe a nke na-abịakwutebeghị Jizọs. Ma anyị ga-enye gị ohere ime nke a ma emechie ọgbakọ, ma ọ bụrụ na ị mebeghị ịnabata Kraịst dịka onye nzọpụta gị. Biko n'abalị a, naanị bịakwute ya. Ọ bụghị naanị mgbe ị zuru oke. Ọ bụ ọgbakọ bịa otu ị dị. Naanị bịakwute ya, naanị bịa. Ma ọ bụrụ na ị na-ele site na ihe onyonyo, biko ọ bụrụ na ndụ gị bụ ihe emetọrọ emetọ, ma ọ bụ bụrụ ibu arụ nke nsogbu, ma ọ bụ bụrụ ibu arụ nke ụjọ na mmekpa ahụ, ya mere ị kwesịdịghị ma ọ bụ ịghọta ihe ọ bụla. Naanị bịa ma sị, ngwa Jizọs, ana m abịa. Naanị were m otu m si dị, ma mee ihe n'ime m. Achọrọ m gị n'ime ndụ m. O nwere ike ịbụ obere ekpere, karịchasịrị ntakịrị nke ikpere. Ekpere bụ naanị ịgwa Chineke okwu. Ọ bụrụ na ị kwere na Chineke nọ ebe ahụ, ọ bụgodị na ị kwere naanị ntakịrị, nye ya ohere ka ọ bata n'ime ndụ gị ka ịhụ ihe nke ọ ga-eme. Bịakwute m, unu ndị na-adọgbu onwe unu n'ọlụ, ndị ebukwara ibu dị arọ. Mụ onwe m ga-eme ka unu zuru ike. Ma mgbe ị natachara Kraịst, mgbe ị banye n'ime ihe a, ụdị ndụ nke ịrụ ọrụ na ịgba mbọ nke Chineke na-achọghị ka ị baa n'ime ya, ọsịsa ya bụ kwụsị ya ma bịakwute ya, lọghachikwute ya. Otu n'ime ihe ndị mere na ya anaghị enwe udo nke anyị kwesịrị inwe bụ n'ihi na ya adịghị ewepụta ọtụtụ oge. Mgbe iwe na amaghị nke a na-eme jidere anyị akwụsịta otu nkeji. Ọ bụgodị na nne gị nọ n'ụlọ na-azụ ụmụ atọ ma ọ bụ anọ, ya adịghị ka ịfọpụcha isi gị n'elekere 9 nke ụtụtụ ọbụla. Naanị were ezumike nkeji abụọ sị, ana m abịakwute gị Jizọs. Ugbu a, Jọn 7:37 ya sị, n'ikpeazụ n'ụbọchị kacha mkpa n'oriri ahụ, Jizọs wee guzo wee were oke olu tie mkpu, o nwere onye akpịrị na-akpọ nkụ, ya bịakwute m bịa ṅụọ. Nke a masịrị m. N'ebe a, ihe ọ na-ekwu ọzọ bụ, ọ bụrụ na e nwere ihe ọbụla ị chọrọ na ndụ gị, ihe ọbụla nke na-ewute gị, ọsịsa ya bụ bịakwute m. Ịma, ọ bụ ihe dị mfe ya ifunarị anyị na-akacha anọ n'ọgbakọ wepụta ihe anyị ga-eme. Ana m agwakarị ndị mmadụ sị, agala ajụ mmadụ ihe ị ga-eme. O nwere ike ha na-adị achịkwatali ndụ nke ha onwe ha, ma ugbu a ị na-aga ajụ ha otu isi egbo mkpa nke gị, bụ ụzọ gakwuru Chineke. Ọ bụzie na ọ chọrọ iji mmadụ akwara ngwa ọrụ ya, were ha. Ugbu a, nke a bụ akụkọ kacha mma nke ị na-anụ, nke kacha nke unu niile ndị na-abịakwutebeghị Kraịst. Nagidenụ m otu nkeji. Jọn 6:37. Nke a dị ka nke dị mma. Nke a bụ akwụkwọ nsọ dị mma oriri. Ndị niile nna m nyere m ma tinye m n'aka ga-abịakwute m, ma nke ọbụla bịakwutere m ka m na-agaghị elezi anya chụpụ. Agaghị m ma ọlị jụ onye ọbụla n'ime ha nke bịakwutere m. Ewo, nke a masịrị m. N'ezie, nke a abụghị akwụkwọ nsọ dị elu. Onye ọbụla nke bịakwutere ya, ya sị, agaghị m ma ọlị ajụ, ma abụla otu onye n'ime ha ndị bịakwutere m. Ya mere, ị hụrụ, ị kwesịghị na-esogbu onwe gị n'abalị a. Ịhụ na achọrọ m ịmata ihe a nke ọma. Aga m enyefecha Kraịst ndụ m. Achọrọ m ka ọ bata n'ime ndụ m. Enyela onwe gị nsogbu na ọ gaghị anabata gị n'ihi na imele njọ buru ibu. Ọ gaghị ma ọlị ajụ gị. Mgbe ikpe ekpere, ọ gaghị asị mba na ọ chọghị ịnụ olu gị. Mgbe ị chọrọ enyemaka, ọ gaghị asị mba na ọ gaghị enyere gị aka. Mana onye iro na-eme ka anyị chee na ọ na-eme otu a mgbe ụfọdụ, ma ọ naghị eme. Ị nwere ike ikwu n'abalị a sị, agaghị ajụ m. Kwuo ya ọzọ sị, agaghị ajụ m. Kwuo sị, Chineke agaghị ajụ m. Nke a masịrị m. Ọ na-eme m ka m na-enwe obi ụtọ mgbe niile. Chineke agaghị ajụ m.
ugbu a ịma nye ụfọdụ mmadụ nke a bụ ozi nke na-agbanwe ndụ, ma ọ na-emetụta m n'obi m na o nwere ndị nọ na-ele na ihe onyonyo akụkụ ụwa niile. Ọ dị ka nke ọ bụ eziokwu na ọ ga-ewere m otu ọbụla m dị. Ee, ọ ga-ewere gị naanị otu ịdị. Ama m na o nwere akara ekwentị nke ị ga-akpọ nọ n'ihe onyonyo gị. Kpọọ ya ugbu a, mmadụ ga-ekpere gị ekpere gị nabata Kraịst ugbu a. Echekwala igbu oge ọbụla. Ọ gbasara aka ya sị gị bịakwute m, bịakwute m. Ugbu a Jizọs bịara inye anyị ndụ, ndụ nke bụ akara enukwu ukwu. Lee Jọn isi mbụ amaokwu nke 4. Ma n'ime ya bụ ndụ enukwu ukwu, na ndụ ahụ enukwu ukwu bụ ihe ahụ anyị kwa ukwu nke mmadụ. Gịnị ka eji na-ede ya kwa ukwu? N'ihi na a na-ekwu maka Jizọs n'onwe ya. Onye nsọ bịara ka o zuo ma gbuo ma laa n'iyi, ma m onwe m bịara ka ị nwee ndụ ma nwebiga ya oke n'ebe o juru eju ruo mgbe ọ ga na-awụfu. Ndụ a nke a na-ekwu okwu ya abụghị iku ume nke ngagharị nke ndụ nke ị na-enwe ike na-agagharị ebe niile na-ekupụta ume na-ekupụ. Ile anya n'okwu nke ndị Grik, ị ga-aghọta ihe ọ pụtara. Ọ bụ ihe obi ụtọ. Edepụtakwara m ya ebe a n'ime akwụkwọ m. Ọ bụ ndụ dịka Chineke enwe ya. Tinye echiche gị n'ebe ahụ nwa nkeji. Ole n'ime unu mana Chineke na-esogbu onwe ya n'abalị a? Ole na-eche na ọ na-emetụta ya maka ihe na-eme n'ụwa? Mmadụ ole n'ime unu na-eche na Chineke na-ewe iwe na ụjọ ji ya, ma o jupụtara na ndụ na o nweghị ihe ọbụla n'ime nke a ga-abanye n'ime ya? Ma ụdị ndụ ahụ bụ nke e nyere anyị. Ndụ nke Chineke nwere nke nọ n'ime Nna ka o nyere Ọkpara, ma nke a ka Ọkpara mere ka ọ pụta ìhè n'ụwa. Mmadụ tụfuru nke a site n'ọdịda ya, ma mmadụ enweghachitakwa ya ọzọ site na Kraịst. Ọ bụ ihe nnweta nke ya ugbu a site na mmekọrịta ya na Kraịst. Ọ bụghị nnọọ naanị ịgagharị, ma ọ bụ inwe ike nke agwa nke dị ka ịdị nsọ na ezi omume. Ọ bụghị ịtụnanya na Chineke nwere ike iwerechasị mgbe niile kachasị nke onye ajọ mmehie ma nye ha mkpụrụ nke ndụ, ma nwegharịa ha bụrụ nwa nke Chineke dị nsọ na ezi omume. Mmadụ ole n'ime unu chere na nke a bụ ozi iri mma? Ya mere ana m ajụ gị, gịnị mere anyị ga-eji bụrụ ndị obi ọjọọ? Ma mgbe ụfọdụ ana m eche na anyị na-atụfu akụkụ akwụkwọ nsọ ndị a mara mma. Anyị were nwa oge leba anya n'okwu a bụ ndụ. Ọ dị ka ihe pụtara ìhè. Ihe ọ na-ekwu maka ndụ ugbu a, ụdị ndụ nke m na-ekwu okwu ya bụ maka ndụ nke o nwere ihe nke na-eme n'ime ebe a. Ma anaghị m ekwu na ị ga na-atụzagharị na-agagharị ebe niile mgbe niile. Nke a bụ ụbọchị Jehova mere, aga m aṅụrị ọṅụ wetere ụgwọ ọṅụ n'ime ya. Ana m ekwu maka gị nweta ike nke ị ga-eji wee bulie wee dị ndụ. Ị chọrọ idebe ụfọdụ ihe gburugburu gị. Ugbu a ị chọrọ ịdị mma wee nye ndị mmadụ. Ị chọrọ ilekọta ihe bụ nke gị. Ị chọrọ ilekọta onwe gị. Ị na-achọ nchepụta nke mmepụta ihe. Ị kwesịrị ịpụ gaa mee ihe dị mma n'ụbọchị ahụ. Ekele dịrị Chineke, anyị agaghị ebulitezi ọzọ wee gawa. Chineke, mama mma marịkwa ndụ ụbọchị taa gachaa. Ihe nke agwụla m ike. Ama m ma aga m emelie ekwe ya. Echere m aga m agafekwa oke a. Ndụ dịka Chineke nwere ya, ndụ ezi ndụ nọ n'ime anyị. Ọ na-ebu ụzọ bịa dịka mkpụrụ mgbe anyị na-anabata Ọkpara ahụ, Ọkpara Chineke. Mkpụrụ ahụ nke Chineke kachasị elu na-abata n'ime mmụọ anyị, nke okwu Chineke na-agba ya mmiri. Ma n'abalị a ana m agba ihe ahụ dị n'ime gị mmiri nke okwu Chineke, ma ọ ga-epulite na-eto gị nwee ike na-achọpụta ihe ụfọdụ n'abalị a. Dịka ịma, ọ bụrụ na m kọwawa ndụ a nye gị, m wee sị ugbu a onye ọbụla chọrọ ịnọ m emesịa,
aga m enyetụkwa unu nwa ndụ. Mmadụ ole n'ime unu ga-anọgide? Gị wetuo efe gị ma welie aka gị nke ọma. Ọ dị mma, nke a bụ ihe mmega ugbu a. Anaghị m enye mgbara nke ọrịa n'abalị a, mgbara nke ndụ n'abalị a. N'ime ya ka ndụ dị, ma ndụ ahụ bụ ihe nke mmadụ, ma ndụ ahụ abụrụ onyinye anyị site n'imekọ ihe nke anyị na Kraịst. Ekele dịrị Chineke, enwere m ihe m ji ga-adị ndụ. Ma amasịrị m ile ihe okwu a na-eme na ndụ ndị mmadụ. Ma ihe ga-eme n'abalị a, onye nke wedara n'ala ga-enwere onwe ya. A na-agba onye agha ripụrụ ume n'abalị a. Onye ọ dị ya ka ọ ga-anwụ mgbe otu ụbọchị na-agala. Ndụ ahụ na-abata n'ime gị ugbu a, dịka aga m eme ihe ọbụla nke m ga-eme, n'ihi na onye nke ahụ dị ike bi n'ime m. Ị hụrụ, anyị nwere ọtụtụ ihe na-eme n'ime ndụ anyị, ma ọ na-achọ ịrụpụta ọrụ ya pụta n'ezi. Amen. Ma anọ m ebe a na-enyere mmụọ nsọ aka n'abalị a ịkwapụta mkpụrụ nke ahụ dị mma. Ndụ dịka Chineke nwere ugbu a. Enwere ebe m na-aga, soro m. Jọn nke mbụ isi 3 nke 14. N'ezie, anyị gaala ebe dị ọtụtụ, mana anyị nwere mbido na ọgwụgwụ nga a, mana ugbu anyị nọ n'etiti. Anyị ma na ya esile n'ọnwụ wee bata n'ime ndụ enukwu ukwu. Site n'ihula anyị hụrụ ụmụnna n'anya, ndị otu Kraịst anyị. Onye na-adịghị ahụ n'anya na-anọgidesi ike wee tọkwa n'ime ma nọgidekwa mgbe niile n'ọnwụ nke ime mmụọ. Ewo, ya mere, nke a bụ ya, anyị nwere ndụ ndị a n'ime anyị. Nke a bụ ezi ndụ, ikikere nke eji enwe ndụ nke ịtụnanya. Ma akwụkwọ nsọ si, ọ bụrụ na unu amụtaghị inwe onwe unu n'anya, agaghị agbachigide ya unu. Ma unu ga-ejupụtakwa n'ọnwụ nke ime mmụọ. Ma nke a bụ ụzọ nke ị ga-esi mara na ndụ bụ nke gị. Mgbe ị mụta otu esi ahụ ndị mmadụ n'anya, ịhụnanya na ndụ nke bụ nke ukwu, ha abụọ bụ otu ihe. Ya mere, nwere m ike ịgwa gị, ọ bụrụ na ị na-ewere mmadụ iwe, chefuo ya. Ọ bụrụ na ị naghị ekweta maka ọdịmma nke mmadụ, gbanwee echiche gị. Ọ bụrụ na ị kwesịrị ịgbaghara mmadụ, gbaghara ha. Ọ bụrụ na e mejọrọ gị, chefuo ya. Ngwa na unu agbarụọla ihu karịa ka m chọrọ ka unu na-adị. N'ezie, ọ dịkwa mma o. Ngwa ka m gwa gị ihe na-adịghị mma. Ihe na-adịghị mma bụ na Jizọs nwụrụ ọnwụ n'elu obe, wee nwụọra ndị ọjọọ dị ka ya ọnwụ. Nke a bụ ihe na-adịghị mma. Ihe ndị ọzọ anyị nwere ike imerili ha. Chineke bụ onye ikpe ziri ezi, ọ ga-emezi ihe na-adịghị mma ma ọ bụrụ na anyị atụkwasị ya obi. Amen. Ma anaghị m asị na Chineke a na-eleba anya na ihe mgbu gị. Anaghị m ekwu na ndị mejọrọ gị metere ya, ma ana m agwa gị, ị ga-akwụsị ya. Anyị ga-ebido na-ahụ n'anya n'ihi Jizọs, n'ihi na o nwere ndị ụwa nọ n'ebe ahụ na-anwụ na-aga ọkụ ala mmụọ, ma anyị anaghị enweta obi ha site na ihe ndị anyị na-eyikọsị anyị na-akpọ ihe ndị oyiri Kraịst. Anyị ga-enwe ime ihe dị mma, anyị ga-enwe ịga njem n'ịhụnanya, ma mesoo ndị mmadụ nke ọma. Ya mere, mgbe ị na-agwa otu onye oyiri Kraịst ibe gị okwu, ịma ha ihe ọ bụla ọ bụ, ndị otu okpukpere nke a, ha bụ ndị chọọchị mmụọ nsọ, nna ịma na ha na-asụ n'ire. Ịma gịnị ka iji ga-ekwusị enweghị ihe anyị ma banyere ha? Anyị amaghị ụdị mmekọ nke ha na Chineke nwere. Ka anyị ghara ị na-ama ikpe ma ọ bụ na-ekwutọ ndị mmadụ. Ka anyị niile bụrụ otu n'ime Kraịst. Amen. Amen. Ime enwere m ike ịdị mma, o nwere ike ịmachaghị m ime ahụ. Ọ dị mma ugbu a. Olee otu anyị ga-esi banye n'ịhụnanya a n'ime ụwa? Ọ bụ eziokwu, ọ bụ ezi ozizi. O nwere iti mkpu dị mma. Olee otu anyị ga-esi eru ebe ahụ? Olee otu anyị ga-esi arụ n'ogugo nke anyị ga-arụpụta ihe a na ndụ anyị kwa ụbọchị?
Pita nke abụọ isi mbụ gosiri anyị ya nke ọma. Anyị na-ekwu n'abalị a maka inwe ahụike nke ime mmụọ, ịbịakwute Jizọs. Mgbe ahụ gị debe onwe gị, inyefechasị ya ndụ gị, ịmụta otu isi eme ihe n'ụzọ ya na-abụghị n'ụzọ nke gị onwe gị. Nke a abụghị dị ka ihe odide, nke a ga-ewe nkeji ole na ole nụ. Ya mere na-eso m, ị ga-emeli ya maka ike nke ebube ya. Anọ m n'ime Pita nke abụọ isi nke mbụ amaokwu nke 3. Site n'ike nke o ji bụrụ Chineke, nke ọ tụkwasịrị anyị ihe niile nke kwesịrị ma dịkwa mkpa nye ndụ na ịdị ka Chineke, site n'ịmarachasị maka ya onye kpọrọ anyị site ma nye ebube nke ya na ịdị ezi mma. Ọ dị mma, ị ga-ewere akụkụ nke ahụ ghọta uru ọ bara ma ọ na-asị ike nke Chineke. O nwebeghị ihe ọbụla nke anyị mere ma ike nke Chineke nyere anyị ihe niile nke anyị chọrọ iji bie ndụ dị ịtụnanya, nke bụ ndụ nke Chineke. Ya mere, ị nwere ihe ọbụla nke ị chọrọ iji bie ndụ dị ukwuu. Ihe niile, ha niile nọ n'ime gị, ma ọ na-abịakwute gị site n'ịmara n'ozuzu oke nke Jizọs Kraịst. Ekwela ka mmejọ nke okwukwe nyefere enyefe ju gị afọ. Afọ ejula gị na mmadụ ị na-akọwara gị akwụkwọ nsọ. Mepee akwụkwọ nsọ gị, chọta ya n'onwe gị. Amen. Mgbe ọbụla ị chọrọ ekpere, ọ bụghị gị ga na-abụ onye a na-ekpere ekpere. Ị kwesịkwara ịgbagote bịa na-ekpere ndị ọzọ ekpere. Ọ bụghị na anyị niile achọghị ekpere, mana o nwere ihe m na-achọ iwepụta ebe ahụ. Dịka anyị na-aga n'iru ịmara Kraịst bụ mgbe anyị ga na-achọpụta ihe ndị a. Site na ihe ndị a, amaokwu nke 4, ọ wụkwasawo anyị dịka inye nkwa ya nke dị ukwuu zukwara oke, ka o wee bụrụ site na ha anyị ga-agbanarị ihe ọjọọ niile nke dị na ndụ nke dị n'ime ụwa a. Ma nke a masịkwara m, ichere naanị onwe gị na anya ukwu. Ya mere, ọ na-ekwu na mmetọ niile nke na-aga njem n'ụwa, ire ure niile, mmetọ niile, ha niile nọ n'ebe ahụ n'ihi anya ukwu, n'ihi agụụ na anya ukwu na ichere naanị onwe. Ha niile dị ya. Anyị na-ahụbu nke ahụ, mana a napụtala anyị site na ha, site n'ọnwụ nke Kraịst. Ọkwa ya? Kwuo, enwere m ike inwere onwe m site n'onwe m. Kwuo ya ọzọ, enwere m ike inwere onwe m site n'onwe m, wee bụrụ onye nketa nke oyiyi nke Chineke. Ya mere, enwere m ike inwere onwe m site n'onwe m, ma enwere m ike ibido ị na-adị ndụ ma na-eme dị ka Chineke ga-achọ ka m mee. Enwere m ike ị na-eme ka nwatakịrị. N'ihi nke a, ugbu a, amaokwu nke 4 na nke 5, nke 3, nke 4 na nke 5 m ga-agụrụ unu ugbu a dị mkpa nke ukwuu. Ọ sị, nke a bụ ihe Chineke nyere. Olee otu ị ga-eji nweta ya na ndụ gị? Ị dị na njikere? N'ihi nke a, tinye ịdị uchu na nkwa ndị ahụ. Tinye ịgba mbọ niile. Chineke m. Otu nwa agbọghọ jụrụ m ụbọchị gara aga, ya wee sị, olee otu ị ga-esi nọrọ gbasi ike n'afọ ole ị dị? Si, ana m agbagharị ugboro 3 kwa izu, na-akpachapụ anya ihe m na-eti n'ọnụ m. Ya sị, mba o. Ma ị ma na anyị kwesịrị ịkpachapụ anya maka nke ahụ. Na anyị chọrọ, mana anyị chọrọ ha niile naanị iji dị ka enye anyị ya site n'ikuku. Anyị achọghị ime ihe ọbụla iji nweta ya. Ọ nweghị ụzọ m nwere ike isi nweta ike iji na-arụ ọrụ. Ọ nweghị ụzọ m nwere ike isi na-eri nri ụtụtụ na abalị, na-eri ihe ọbụla nke m chọrọ iri, wee dịkwa mma ile anya. Mba, ọ gaghị adị ruo mgbe ị nwere nkwarụ. O nyere m aka. Ma tinye nrụsi ọrụ ike niile n'ime mmegharị ahụ nke okwukwe gị iji nwee ịdị mma, mmezi na ike
Kraịst n'ime mmegharị njirimara gị. Ị ga-azụlite ọmụma na amamihe na iji amamihe rụpụta ọrụ, ma ị ga-azụlite ịchịkwata onwe gị ma ị na-arụpụta ịchịkwata onwe gị. Ngwa lee, ụfọdụ n'ime unu a na-aghọtazi m. Ị ga-azụlite nnọgidesi ike, ndidi na ogologo ntachi obi. Mgbe ị na-eme nnọgidesi ike, gị zụlite ịdị ka Chineke. Mgbe ị na-emezi dịka Chineke, gị zụlite inwe obi ebere nke nwanne. Ma mgbe ị na-eme obi ebere nke nwanna, n'ikpeazụ gị bịaruo n'ịhụnanya nke ndị oyiri Kraịst. Mana ebe a ka m gwa gị, achọghị m ịma maka ozi ọma ndị mara mma niile nke m ziri unu maka isi ebe a pụọ gaa hụ onye ọbụla n'anya. Nke ahụ a ga-eme ruo mgbe ị wepụtara ihe ndekọsị ndị a. Ihe mbụ ị ga-enwe ewu mmata. Ihe mbụ ị ga-ebu ụzọ mara bụ ya onwe ya. Ọ bụghị naanị maka ihe Chineke ga-emere gị, mana ịmara ya na ike nke mbulite n'ọnwụ ya, na ịmata agwa Chineke na otu o jiri dị ịtụnanya nke ọ dị, ma nwee ezi ekele wee nye nzọpụta gị, nke na ọ ga-ara ahụ iguzoro onwe gị. Gị wee tinyekwu uchu ma gị magharịa ahụ. Gị tinyekwu uchu ma magharịkwa ahụ. Ka m gwa gị otu ihe maka akwụkwọ a. Okwu m ha bụ mmụọ bụrụkwa ndụ, Jizọs kwuru. Ugbu a echere m na enwere m nke na-abụghị akụkụ ahịa nke mkpughe nke akwụkwọ nsọ, mana ana m amata ike nke dị n'okwu nke Chineke. Ma nke a mere m ji eme ihe m na-eme, n'ihi na ana m ele okwu Chineke mgbe ọ na-agbanwe ndị mmadụ. Ana m ahụ ya mgbe ọ na-agbanwe mgbarụ ihu gị. Ana m ahụ ya mgbe ọ na-eweta ihe n'anya mmadụ mgbe anyị na-ekwu okwu Chineke. Ana m ahụ anya mmiri ka ọ na-esi n'anya ndị mmadụ apụta mgbe ha na-amata na Chineke hụrụ ha n'anya n'oge a gabere ha. Ana m anụ akụkọ otuto nke na-abata n'oge niile, oge niile, oge niile, oge niile. Ama m ike nke nụ n'okwu a, mana ana m aghọtakwa na ma enwere m iwu nke Chineke enyere m maka oge ndụ m niile izi unu. Ma echeghị m na o nwere ihe ọ bụla nke ị chọrọ na ndụ gị nke ị na-agaghị ahụ n'akwụkwọ a. Ọ bụrụ naanị na ọ bụ mmadụ ga na-enyetụ gị. Ị kwesịrị inwe akwụkwọ nsọ nke gị. Ị kwesịrị inwe oge gị na Chineke. Mana ị kwesịkwara ịmụ onwe gị. Ekwela ka ekwensu na-agwa gị otu isi ị gaghị aghọta akwụkwọ nsọ. N'ihi na mmụọ nsọ ga-akụziri gị. Ọ bụ onye nkụzi gị. Ọ bụ ya mere anyị ji agwa ndị mmadụ sị ha bido ụbọchị 30 nkeji 30 kwa ụbọchị, na-ewere otu amaokwu na-akụzi, na-egosi ndị mmadụ ihe ndị dị ịtụnanya nke nọ n'okwu Chineke. N'ihi na Chineke gosiri m otu ụbọchị ị na-agwa ndị mmadụ oge niile gụọ akwụkwọ nsọ, gụọ akwụkwọ nsọ, gụọ akwụkwọ nsọ. Ndị mmadụ na-agụta ọtụtụ ma ha na-agụta ihe n'ime ya. Ọ dị nnọọ ka mgbe a na-agba ọsọ a, achọrọ m ịgụ otu ihu akwụkwọ otu ụbọchị. Ekele dịrị Chineke, enwere m ike ịgụ otu ihu akwụkwọ kwa ụbọchị. Ngwanụ, gịnị ka ị mụtara? Ihe ọbụla. Gịnị ka m mụtara? Ihe ọbụla. Ya mere, biko echekwala na ị nwere ike inwe ụdị ndụ nke Chineke chọrọ ka ị nwee naanị n'ihi na ị na-agụ ihe edere ede n'ụtụtụ. Ihe amapanyere na Facebook gị gụọ okwuchukwu nke nkeji 15 gị, ma ọ bụ na ị gara ụlọ nzukọ otu ugboro n'izu, gị nọrọ n'oche ebe ahụ na-ehi ụra mgbe ozi ọma na-aga. Ma mgbe ahụ gị na-ajụsị ele ihe iji na-enwe mmeri na ndụ gị. Ngwa gee ntị, o nwere ihe nke ị ga-alụrụ ọgụ. O nwere ndụ nke ị na-aghaghị ibi. O nwere ndụ nke ị nwere ihe ị ga-eguzoro ọtọ. O nwere ihe ị ga-eji teta ụra ọsịsọ nye Chineke oge n'ihi ndụ gị. Ya mere, ọ dị mma, olee otu ị ga-eji achọ inwe ahụike n'akụkụ ndụ gị niile? Ịma, echere m anyị niile ga-asị aga m ahụ nke a n'anya. Ịma, nke a ga-ewe gị inwe ahụike n'ime mmụọ na mbụ,
n'ihi na ihe ndị ọzọ niile siri ime nke ahụ apụta. Ndị kwụrụ ụgwọ ihe ndị a bụ ndị otu na ndị enyi Joyce Meyer Ministries.